Yamboge Bieba. Good morning, sir. Yeah, this is my first time. Eish, Weribo. I drug a bibi na yawara bakleke. Brangas gram. Weribo. Nyang hotaga pra. Ye cheso woto ima head. Lanya kwema niho wala mreba na padi hwa. Yeah. The way phone. Ya yerege suwibo chileka bagoko. Okay, yes. From ya give na yes. Yes or wibo. Mom go mutu. I can hear you. I'm And not you phone na lage laso. The way phone na lage laso of mama hunko. Jacket ahụ yipu jacket ahụ mmadụ mara otu ede. Yipu jacket ahụ. Laso. Onye ahụ gị jacket eche dị ipu gbolo nwe. Tọnụ a. Wepụ aka n'akpa lewa anya na wọlụ. Ya were phone go. Where you be? Imo State. Bia, mereka no na mereka nketa na eri nshi na anyu nshi. Mereka onye nshi na akpa. Mereka onye nshi na akpa na suwara m Igbo Chineke agbaga ọkụ. Sorry, sir. Onye hụ nga ọfọ ihe info mo ga wo gane. Atịpụta pant gị na ahụcha unyi na ya na ahụ. Branga bịa sụgara m bekee. Wepụ aka na ntị gị. Mama color gị color abino camera. Ebe n'Imo. Mbise. Ebe na Mbise. Ayazu. Ebe na ahịa azụ. Umuocha. Gịnị? Umuocha, Oboya. Ịdị afọ ole? 24. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Gịnị ka ị gụrụ? Biochemistry. Enya bili ọtọ nọrọ ọdụ gị duru nọrọ ọdụ. Iso ga yes kegbe ịma ihe onye Mbaise bịara wee were English afọm. Onye Mbaise ga na eme afọm ka onye amụrụ na Russia. Ndosa. Ndonko. Onye Mbaise ga were fọm na ere m nga. General Biochemistry. BCH. General Biochemistry, they find there, I guess in BCH or 100. General Biochemistry, Chileka Bagoko. Bragabias BCH, on English. What is biochemistry? It's just one. Lele. Eko sorgan. Woo! Wallon so English. I make it from me. I make it from me. It might help biochemistry. English. Help biochemistry. Chileka Bagoko. It's English can be my help biochemistry. Grago. Samamia. Ikapanamia. Nagina nigga had endo. Nne m dị ndụ, nna m anwụgo. Nna gị ọnwụọla. Since 2012. Gịnị gburu nna gị? O nwere stroke.
I just hear butter from outside. So in the village, I call a stroke. From there, you when has pain or one. Ew, the village. Oh, a medical doctor. Osha abroad lọta. A lawyer stroke na Nigeria. N'ụlọ nne gị na nna gị. Ya enwe heart attack ya nwụọ. Ya wụ ụmụnna gị akwa ya. Ibuli ụmụnna gị na ha pigburu nna gị. It's okay. Family of ụmụnna. Kugburu nna. Nna Chemaka. Akwụkwọ ji adọ gị. No, sir. Ashima ọ dị gị. No, sir. Ema nri eshi. Vuma. Mmụọ mgbakashi ọnọdụ gị n'ime. Mba. Nwoke ọ gbaala gị akantị mbụ. Ele na ntị agbara gị ya. Eba. Ibiza akwụkwara na ịgba akantị. Because imegburu onwe gị na guy from gbuo onwe gị. It is a very low asachaghị ntị. That's Otele eyes. Kemgbe agbara gị akantị iji eji ntị ahụ anụkọma ihe ọfụma. Ele ihe mere eji gbaa gị akantị. Na ana m achat mmadụ agba m akantị. Nwoke ka nwaanyị ka ị chatara. Nwoke, nwa klaasị m. Nwa klaasị bụ. Ị gụchala skuul. Ị je eyi pant ole? Ofu. Ị je agba klọb? Mba o. Ị je eme nwaanyị na nwaanyị? No. Ị wụ lele? Mba o. Ị nwere vibrator? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Onye tinye Bio speed pants dị a? Ele onye tinye Bio speed pants dị a nwanne gị nwoke? Mba, ọ ndere ga ihe outside. Like ndị na-abịa na compound dị mmadụ ere ihe. Here was school area. Ebe ị gụchala skuul, ele eme na ịlawa gị na nne gị na nna gị ebiri gị biri na skuul? Enwere m shop ebe a. Ana m eme isi. Ị na-eme isi? Ụmụ nwoke abụọ ahụ tara gị aha ha? Sandy. Na onye? Chekwube. Ị ji aṅụ amụ? Mba o. Ị ga-enye ele mkpu ị na-etiri ha? Baby, take it easy. Ka ọsọ gị. Ị ga-enye ele mkpu ị na-etiri ha gabịa kwuo ya n'Igbo Chineke akpọghị ọkụ onye take it easy. Okay. Oh, baby, Julia, why you? Genotype ụgha? Blood group ụgha? Oh, positive. Di chọga ọ ga-esi obodo oyibo ka ọ ga-esi Nigeria? Ebe ọbụla oshi. Ihu onye Yahoo ị ga-alụ? Mba o. Kpọọ nọmba gị. 08062641096. Hello, MC. Gbaa ga kamera gị. Enwere ihe m chọrọ ka m na gị kwuo first. Ngị ka m chọrọ ịchọ ka m gbanye kamera, ị ga-ekweta m. Ị mere call? Mba, ngị ka m na-agwa, emeghị m call. Ịchọ ka m gbanye kamera, ị ga-ekweta m, gị ka m chọrọ. Ị ma na m hụrụ gị n'anya. Ngụwa ka m chọrọ. Ihe ị ga-anwụ lekwekpe ị ga-eji a na-anwụ. Lekwekpe ị ga-eji a na-anwụ. MC biko na ahụkwara m gị n'anya.
Ota ka ga no. Ge gba before. Ota. Ma bingo. Yeah. Doctor Puss, bueno camera, Doctor Puss. Doctor mo mane malapo ga Puss. Bueno camera. I'm trying to do that, sir. Ị ga-agba nkịta injection ya ka ọ ga-eze. Ị ga-anọ nga ịgbagha nkịta injection nkịta were eze kụwasacha gị aka. Chineke agbaghị ọkụ trying to do that. Praga bịa egbugere m oge. Bishop. Ya akpa nwa ama ihe kwesịrị ọ masị ọ bịara for interview ya agba kamera immediately. Nwere mgbe m tiri gị mkpu achọ m data ọchị na nka ka egereshire m na gị. Chọm data ọchị na nka ka egereshire m na gị. Etiri m gị mkpu ugbu a dewe kamera n'ala kwe mana ihe ọbụla mere ebe a na-aba n'ihu akwụkwọ dum. Yes. Dewe kamera n'ala gị bili ọtọ n'azụ. Okay. Tọnọ. Lewe anya na dọọ toilet ahụ nọ dị a Chineke akpọghị ọkụ. Lewe anya dị a. Wefe ntụtụ ayaga ahụ n'ihu. Wefe ya n'ihu. Were reverse bịa. Ịpa ihe ilubedi. Achọ m datọcha ịpa ihe ilubedi. Onye bere gị ugwu ka lere Kanda nọghị n'ihu Otele chagidie chafe ya to the extent iyi trouser sef enwe mkpumkpu ihe nọ n'elu bịa were fonu gị achara gị Kanda ihu Otele gị nọ chapa gị ime ya dị ka nga ahụ enwere sọkawa arụgha nga so na mmiri nsọma ya la asọ ọsịsọ agaga onye chara gị ihe ke onye bere gị ugwu I'm the person. onye bere gị ugwu a mmaghị agba gị onye bere gị ugwu Mba. aha gị Onye Chukwu. wepụ aka n'okpuru fonu gị wepụ aka n'isi gị ahụ ọ nga ka ị bịara ihiere m isi ọ nga ka ị bịara bụ ihe isi mgbe alịla lee ihe ọma juchara n'anya yicha onye Apollo ode onye chi onye Obi. ịdị afọ ole 25. iwe onye ebe Onye abụ onye Anambra State. ebe na Anambra Ihiala local government. ebe wepụ aka n'isi disgala ara ọ dịghị Mba. isi gị dịrị n'ụdị tiga elu ụzọ isi gị asa ya mmiri bịara nga eyogo ya onyonyo m gbela kamera na onye hụ gị na ya ete n'ọwụ taa ka dị fisikal ahụ gị fisikal na ga-eyicha mgbọrọgwụ na-egbula afọ ọsịsa mewela anya nnọọ ka osisi dogo yaro ebe na Anambra Ihiala. ebe na Ihiala Ule. ebe na Uli Ụmụọma. ị ma na-eshi kebe isi na-anọnyere anyị Lagos. gịnị ka ị na-arụ Arụga m nọọsụ. nọọsụ agụrụ agụkọ nke ị gara ga amụ amụ Amụrụ m ya amụ. Eliza nọọsụ nọọsụ Eliza ele ụlọ ọgwụ ịrụ akwanụ
It's again. Enu anu ụlọ ọgwụ ka ị nwere chemist shop. No, I've been na robe ebe nwe chemist. Iji ụmụ ole? Ejiro m. Mmaga na mpaga ha dị ndụ. Eh. Nne gị o ji agba shọkị? Mba. Ị gidere mpaga nga ọ gbaga first of all go down low. Ị gidere ya mbụ? Mba. Enwere nwanne mpaga ji agba ebube gị na-edere ndị gozi. Enwere nwanne mpaga na-eji agba ya? Mba. Ara ọ dị nne gị na nna gị? Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị atọ. Ọnwụ ike ọ na-eme na famili unu? Mba. Paịlụ ọ dị gị? Mba. Anaghị abụ osiri ike? Mba. Na famili unu ndị na-agwọ ọgwụ ọnọdụ ya? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Aha ha? Nke ọzọ bụ bishọp. Nke ọzọ bụkwa bishọp. Afa ha bụcha bishọp. Come, don't come here to play with me. Don't use my lanya. Ya ọgwụ egwuregwu ka ị bịa ihe iji aha m egwu ka ọ bụ gịnị? Mba o, afa ha ma like ndị a na-akpọ bishọp. So mmadụ abụọ tara ma aha ha bụcha bishọp. Ị na-like ndị ole? Ndị a na-akpọ bishọp. Then ha akwụ ụgwọ isi gị ha ata gị ga-ebịa nga nwee mind ịgwa m sị eji alike ndị a na-akpọ bishọp. Come, do you think, hold on. Ị chere m bịara ihe kachi cruise. Don't joke with me here. Ahụ eziokwu ka m na-agwa gị, atụ gị ahụ masị. Onye mbụ tara gị ọkwụ ụgwọ isi gị bishọp, onye abụọ ata gị ọkwụ ụgwọ isi gị bishọp. Ha ji aṅụ gị ara? How many minutes ka ha na-anọ n'ịṅụ gị ara? Ihe dịka ebe 2 minutes ọ. Ah? 2 minutes. Ị ga-enyele ụdị mkpu ị na-etiri ha? Anyụbeghị m before. Kemgbe ị pụtara ụwa inyube? Otele gba nọ na mkpe amụ. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? Mba, mma akpọ ni ebe onye. Come, if you are here to play with me, don't come back here again. Begwa m si di asị. Lanya, kpọọ nọmba gị onye ọwụla kpọrọ gị kpee like onye a ga-ekọ ya blocking. Ị like the person, gịnị onye ahụ nụrụ, kpọọ your number. You only be here for fun or cruise, get one, and don't try it with me next time. Bishop, ọkwa gị nwa ka m like kwara m. Ọ m dị ya mụọ gị. Ebe ọ wụla ịfụtara, ị ga na-aba nshi mana ahụghị ma na anywhere. Ebe ọ wụla GCNG ya dara gị na mma GCNG. Nke ọ wụla ị gara fụta nnọọ ị ga na-aba nshi na ahụghị ma nke ọ wụla. Ị jaga just make money. Wit na-egbu gị. Ọsa adịrị gị. Just make money. Ga-evuru ọsa akpagharị ya. MC Bishop. Good morning, sir. Check and buy a camera. Eze nwanyị ga-atụ gị na m. Eze nwanyị ga-adọsu nnọọ. Eze nwanyị ga-ekuru gị otu a kụba gị na mmiri. Eze nwanyị ga-ekuru gị otu a kụba gị nga mame wọta bi.
Branga bia apa etuwe ma haka mwompaga. Imo onye nwombo. I greet you, MC Bishop. Then no tishi bara ahụhụrụ bịa nga bịa agwaga m sa I greet you. I greet them. I greet them. Ukwana iwe, nwoke ọma. Onye nwoke ọma gị. Mana go mekọla ihe mgbe bịara nga akpọga m nwoke ọma gị. Eyiri m gị ndị na-akpọ gị na ha rụkọga. Ịkpọga m nwoke ọma gị. Enyi adịche kamera ahụ ọfụma ma ahụ ihu gị. Nwa dị ihu m. Iche ndị na-atọ aja. Mba, a na-achụ aja, akwụkwara m aja, m na-achụkwa aja, m na-achụ aja ọfụma. A sị ka a na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ. Ya nwa anyị nwakwa ndị nchụ aja. Enyi adịche kamera ọfụma. Ihe mbụ gị bịa ebe a. Ọ mbọ m ibi ebe a. Dewe kamera n'ala gị bilie ọtọ gị lazụ. Otele Rosanna. Meshilata tụ n'ụkwụ gị gaa na-abọghị ụkwụ gị na onye meshilata tụ ụkwụ gị Chineke agbaghị ọkụ. Iche ndị nepa na-eje evu lada garịga adọ na pool aka tụgharị ọkụ ndị mmadụ. Enyi ji arụ ọrụ nepa. Apakwa nọsensị ọchị iji arụ ọrụ nepa ka na-atakoshigere m eze. Ana m arụ ọrụ nepa, ana m arụ ọrụ nepa. Eleghị iji debe ụkwụ ka onye na-eje arịgoro poolu eletrik aka tụgharị ọkụ. Mpaga onye nepa. Mba. Ya meklata aka gị ọnụ ga-ejide aka mepe aka ka onye mpaga alada. Bịa were fọnụ gị. Dewe fọnụ ahụ ọfụma, dewe fọnụ ahụ ọfụma, Chineke agbaghị ọkụ. Aha gị? Aha m Emmanuel. Emmanuel onye? Chekwube Chukwu. I did interview for Bishop platform. I will call you back. Don't finish. Hey! Banya phone na Chineke akpọghị ọkụ. Ide interview ya dị ka wee shigbo kọk ezaga. Bịara nga bịa azaga kọla ekwu agwụgwọ ya na ịnọ interview. Edidi afọ ole? 32 years. Ede 32, cataract ọnụ adịghị like this. Ya fọsọ iruo 45, that means ị ga-enwe cataract ihu. Ihe a ege Kamera riri tewe ọfụma n'ihu gị otu a, tewe kamera ọfụma. ihe na ya anya nwere cataract ndị n'iru, ihe a ege riri eri. Enyi ya chere Chineke agbagọ ọkụ irigburu onwe gị n'ego, yicha ndị nepa. Iyi ndị na-arụ ọrụ traktọ ga-eyicha ndị nepa. Ọpa alada. Praga bịa amịghị ọnụ. Gịnị ka ịrụwa? M na-arụ na mọchụarị. Otele Rosanna. Mba, m na-arụ na mọchụarị, to be honest. Gị na ndị mmụọ na-anọ. Mmadụ nwee apatara ya gị dọba inside. Ya bịa ngasị mmeghe interview ịkpọrọ nwaanyị na-alụ. Mana achọ m that touch here biko anya. I'm not playing. Don't come here to play. Ọ bụrụ na Nigeria ka mụ nọ, ọ bụrụ ebe ahụ ka m na-alụ dị sef. Na Russia ka m nọ, bụrụ ebe m na-alụ dị ọrụ. Oke na-asa gị ozu ahụ. Yes. Onye ebe? Ahụ m onye Anambra steeti. Ebe na Anambra? Ụmụdịọka. Ebe na Ụmụdịọka? Ụmụ egbe.
nne gị na nna gị ha dị awe na ị nwetara ọrụ mọntrarị n'obodo oyibo? Yes. Nne m ga-awe. Yes, sụwa Igbo Chineke akpọghị ọkụ. Nchema mọntrarị nke be anyị mmadụ ihe mmemme ụjọ ji pama ama m sọ nke Russia. Bere yes chere Chineke agbaghị ọkụ. Raga bere yes. N'obi gị na ịrụghị ezigbo ọrụ onye mọntrarị. Le shirt oyi no shabara no ka olu shirt nwa. Onye nwa akwa iyi sef. Ya akwa m. Ele nwa gba ọbịa nwa akwa ke so nwa akwa. Olu efa de Ihe akwa m. Eya tara ihe ọwa ọtọ na ke fe nwoke kwesịrị dị. Onye ele nwa gba ọbịa nwa akwa. Ihe akwa m. Akwa gị. Onye nwa na mọntara ya eyiri akwa yite nga ga achere. Tara nga agwa m so wa akwa gị. Agwa dị nsi o. Ogo onye ọkara obi. Oga ebe a ga-abịa ma mụ ka na ma buto gị ya gbe na gogu egwuregwu ebe a. Lewe anya ebe a. Ọrụ mọntrarị. Elu bole nwanyị. Mba. Ịmụọla nwa? Mba. Imegekwe nke mgbe gịnị emube nwa? A na-achọ n'akụ. Ị chọrọ akụ mana ị na-ata otele. Yes, m na-ata utere, yes. Otele taga ha na-ete clean mmiri amụghị ọ dịghị mma. Mba, ọ na-eyuzu protection. Mmiri amụghị ọ dịghị mma kemgbe tawara otele. Chineke agbaghị ọkụ. Ị na-achịkwa kemgbe tawara otele tabe without. Iwu na m ga-amụrịrị nwa out of wedlock. Iwu na m ga-amụrịrị everybody nwe otu ochi chee ndụ ya ka ọ dị ya. Ndị mmụọ kugbukwe nwe na mụtụgharị na ya na-emube nwa. O nwere isi na onye low span count n'ụgha na mụtụgharị n'obodo Russia. Iji agwụ ụra? Mba o. I butela ọrịa golo mbụ? Mba. Heat amụ omele gị? Mba o. Ezigbo oyi dị ebe a na heat na-eme anyị. Mba. Chacha. Gị na akwụla di n'ala mbụ? Akwụnakwa. Mba, mụ na akwụna di n'oge. Nwaanyị tawa gị ele odi mkpu ị na-eti? Nwa dị eti mkpu, nwe silent killer na m eti mkpu. Ewo gịnị? Silent killer na m eti mkpu. Ije je amụ egbu nwaanyị? Mba nọ na onwe ihe mbụ ị na-eme ihe on a silent move na m eti mkpu. No. Ana m eti mkpu. Elekwe mkpu isi eti mkpu onye rụ amụ ntụgharị. Amụ. Na na-eti mkpu. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ nọmba gị? +770752162668.